Wamene bemu nekana iba mokalele begugumo. Wale no viva mone meka ne melana mbarau. Wale mujuwuje wamwe kwenze jambi buwolo bia ebuwolo mozo kubala ba na nyaka muneme. Njewe na nu akiko mo. Wale moja sanu jewe kwenze. Uviva mokalele buwa negwe bile. Oje sonu kwenze bianene jambi buwolo mibe galu. Ijamba galu onu tegi. Oje sonu jambi buwolo yebia na viva mokalele. Wan egwe bile. Oje sonu kwenze jewe jamba na bagwane kata nama. Okanga na boturebe. Oje sonu jewe kwenze. Odogu nwanye mihu. Ina nu akiko. Oiva mokolo kaneme. Negugu male botagone. Obodo balilo no hoge. Oje sonu banu onu ma. Oviva mokolo veme. Mwane moje sonu kwenze jibu. Ogale na nive monako. Ijamba no negwe bili. Odogu geli toki ibuti geli na ina nive mokana. Aboturebe. Odogu ojego toki ibuti go balevali. Igo madebe hwe. Obodo baba kwụsị nwoke nwoke golu moto bunye mulia bolubulu formatic obodo donya bebunye babia nya mulia gigo mmadụ ekwe no na-eme ụwa be ekwete wuo onya ka na-emere mmanwụ na meka na melo ojeje wonle uje woje so no diada nya bo oje so no baba eji modogo na atunye ga atunya nwanne m ego mmadụ ndị a na-amụ na abosie ga abosi nwanne m oje ọzọ nọ na atu ego na abọndụlụ mba na ya oje ọzọ nọ na atụrụ ebe ga atọye mụ na ịgba n'ụka ogala wulo nwanne m oje ọzọ nọ je gwa aka nwelebe ho ị na n'iwe ma ọ bụlụ mgbe egwu ebile ma iwu nye dị na-enwere m eze ji juje egwu na anụ iwe mụ na akpa na nkata m oje ọzọ nọ na anụ ọnụ ma ọ na-egwu ụka mmụọ kalele babu n'echi ma iwu nye dị na-enwere m eze ji ndị obodo m ọbịa bụ ọbụba n'ugwu nwaanyị obodo ka nye abarịkpọ ọ nke papa ya jeli male m obodo bejizele na nwa iyo babata ochie sọ na obi ada ị na anụ ọnụ nkata m Ijamba no negwe ekpili akwụchali na obi eze ebe anụ ọnụ m ada ihe omenu ebe bịalebe ma akwụchali na obi eze nwunye eji egwu na egwugwo malefụtawakwane Ijamba aliwọlụ galuo oyibe na akọrọbanye nye aka mọ bịalị ka nkọ ochie sọ na ekwe nze ji ekwu na ịgba mụ na ọkpatawo ọkpa gị oyibe na-emebụ mbụ nye aka mọ kalele na akpọtọ na mbara na egwu ka mụ na agwa na mbara oyi mụ na nọrọ m nkịtị babu n'echi odogwu jelite oke ibutego gbalịgbalị na anụ ibe m ka na agbọtụrụ ebe nwa ji moto mele bụ abịa nye echichi ị na anụ ibe m na ebe ni ọgala nwatakịrị ị kalịchawo nwanne m mana m ibe na nga eberi ebe na iwu na ego ị na ọkalịlị mbe weta na ndị nna gị na-enwe isi ego ike na ndị mama gị jeli ji adịgwuo n'owu nwanne ịbụ agọ na ọgọ bụ adịgwuo n'ogwu ọmụma odogwu na nga enwe eze ọta babu n'echi ya kwụrụ ọta mmibe papa mpapa m eji mee ị na-anụ akụkọ m egwu ka na-agwụla na bara na anya aka m ọkale na-agwaba anya aka m na-eme ka ụwa tụjuo obodo ka nsoligo mmadụ eje nwe ọnwụ asamara ka ọgọ nwa akụkọ ọhụ na-etele ndị obodo na-etele bụ mma mụ oku onye ka na-etele ndị mụ obodo na akụkọ mụ ịgba na-etele da n'ọnwa oyi mụ ọnwa ji emesie obodo mechie omegbu danụ oboro nwele wagwagwụ na egwu ụka ma ọka na akpọtụrụ ebe ịgba na-etele da na nwanne ịgba agụ ọnwa n'ichizu ugwo weri igbo ekwete jewo oyiba fọlọba egwu ekpele nye aka ma ọka na
agụrụ ebe ịgbatịla lati nwa bụ oji nwee meli ekpili Ijamba na-akpa nkata anya Ijamba na-akpa nkata gbabụ nne echi onye gba mmụtileleva gwagụ onye aka mụ ka na akpọtụrụ ebe ịgbatịla ọchịla ọzọ ndị Igbo ike n'ikolodu ọkwanye aka na agụrụ ebe ibe gbabụ nne echizi egwu ụmụnna agwụrụ ebe anyị nye aka mụ ka na agụrụ ebe ịgbatịla aka ji igwe ekene nke mụ odogwu na ịgba na ụka kwani Ijamba na-ekenere ebe ndalụ onye aka mụ na-ete Anambra na ndị melọgụ ka na-emere ebe ọịgba mụ na-etele ebe mụ ọkwanye aka na agụrụ ebe enwe Ijamba na akpọtụ mba kpọtụba ịgba mụ televanya Okechukwu nye aka mụ ka na agụrụ ebe ọ ndị mụ tele gba na-elote obodo ka mmalị ibe ya abụnị ka mụ ka na iyo nọdụ n'ekpele onye gba mmụtili igwebike igwe na Thailand igwebike onye gba mụ na-akọ ka na agụrụ ebe oyemi na anụ ibe mụ na-akpọtụ ịgba Ijamba ka na-akpọtụ nwanne m echi na-edu nwa ubi akụ enwe bọdị ị na-anụ akụkọ oyelewelu Chinedu ị na-anụ ọnụ nkata m ị na-anụ akụkọ akụ enwe bọdụ odogwu nwa ubi na-egwu ụka mụ ka na agụrụ ebe etoni ọnọrọ fọyi mụ ị na-anụ ọnụ nkata mụ ebe Ijamba ka na-akpọtụrụ ebe Tony ọnọrọ Ajidovo na-egwu ụka mọpụlụ wee gwụba avenna anyị bụla arụ tụọlịa anyị marịwa anyị ya alụ dị ka anyị ka na-eme nnọdụ n'ekpili oche ezọnụ ji egwu ekwenze nwanne m n'ụbọchị atụọlịwo ya ka anyị ji bụrụla ụbata ka anyị marịwa anyị ya bụ ka anyị ka na-eme Ijamba nọ na-egwu ekpili ọ bụ egwu na agwa na mbara ya ka mọpụlụ wee gwụba nwanne m mmiri ọgwụgwụ ụva ị na-anụ ibe m na-akọwa ọmọgọ ị na-emerebe nwanne m mmiri emewolu mma onye aka m ji wee weli nwanne m mmiri nọ na-emeweni ị na-anụ ọnụ nkata mụ agba Ijamba ka na-akpọtụrụ ebe nwanne m ga-ebu aji jele mbọ egwu ka mụ ka na-agụrụ ebe nwanne m ga-ebu aji oyi mụ ị na-anụ ọnụ nkata nwa Ijamba ka na-akpọtụrụ ebe nwụbụ na-esi na mmanwụ ma kpọtụgo na egwu ka mọpụlụ wee gwụba onye ka na-agụ oyi mụ na egwugwu ka na-agụrụ ebe lunu ebe Ijamba ka na-akpọtụrụ ebe nwanne m ọbịa bụla agwụ nye aka mụ ka na-achọrọ ebe ọbịa gwụlagwụ bụbụkọ na-abụkwanị obodo na ibe m na-eme ka mụ ka na-eme aka m nọ na-egwu ekpili oyibe na-eme m mbụ nye aka m pụlụ wee wele nye aka m na-emere Anambra na anụ ibe m na-ebe nwe Ijamba ka na-akpọtụrụ ebe ọfọma keli ọfọnwa igwe ọfọma keli bịanụ ọdụmọdụ nwa m ọjọọ onye aka bịakwani ọfọma oyimụ ọfọ keli nwanne m ọfọma nwa igwe na egwu ka m pụlụ wee gwụba nwa Antoni ọnọdụ ezi oyim na anụ ibe m na-akpa na nkata m nwanne m Antoni onye achọna m na egwu ka m pụlụ wee gwụba oyibe m na-alụlụ ebe anyị bụ ndị obodo si na mmibe ekwelinye obodo nje ekwekwelunye ndị ebe m na-ayọ na mgbaka mana uju ụlọ na mkpọ ka o metu okwu chi onye ka nji ayọ mkpa m na anya ka m na-akọwara unu igwebike ọdụmọdụ egba na-agba ya na ibe ka m mọkpụrụ nwelebe ọdụmọdụ egba na-agba ya na anụ ibe m na-akọwa Ijamba na egwukwe egba na-agba ya ndị Igbo n'odogwu ibe ka m ka na-akọwara ebe nwanne m anyị maka ọta nyeli gị ka mmalị ibe mmemme obodo mbemme nwanne m ọ bụrụ babara ka ịlụla anyị ka mmalị ibe anyị ji koje eme lụọ ụgbọ mmemme ma gbada dị ya ka mmalị ibe mmemme Ijamba ka na-eberebe oyibe nna ya bụ nye aka m ka na-emerebe ọdụmọdụ egba na-agba ya Ijamba na-ekwuru ebuchi enye alat Ijamba ka na-eberebe nwanne m akpụ ọkọ ya ọzọ mere m na-egwu ka m vụlụ wee gwụva akpụta na bụ Igbo bịanị na ịgba m ka na-akpọtụrụ unu ọkanga ka na-akpọtụrụ ebe ịgba ijele nwa na mbara na egwu ka m ka nọja na-akpọtụrụ ebe mụ na ọnya nja ka anyị na-anọkọkwanị ka okwe na Ijamba jee menwuo na uche dị m na ntagbabụ n'echi na-emere ndị Igbo na-agba ekpere m n'uche nwanne m ibe na-agwa Ezugo nwe obi Ezugo nwe obi na ịgba m ụka na akọrọ ndị obodo n'aka ohu nwanne ịgba m na-etili ibu oke nwa igwe nwanne m ibe na-agwa bụ oke ezi oyi mụ nwa m n'obi ezodogwu nwanne m bụ oke ndị be ebe na-alụ ngwọ ịtọ ohu nwanne m ibe ka m na-emere na mbara nọrọ m nkịtị Ijamba egwugwu nwanne m ibe ka na-eme na nya ka m ka na-agbọtụrụ ebe nwanne m ike ebe nwa ụma na oyi m Mike bịakwanị na-enwe Ijamba
na eberebe kedu maka obele eze nwanne gị obele eze nwa ihu na-enye dị n'odogwu nwa ihu na dị na mmigwu banyị obodo na ihu na dị n'obi ebe eze obodo m obele eze bụ anụ ọnụ m na-egwu ka m ka na agụrụrebe ọịgbanwa ka m na-akọrebe na ịgba ma alịfụtawakwanị Ijamba alịwanya n'ọbịa ọyịba bụrụ mmebe aka m bụrụ nwee mmebe egwu ekpiri ka m na-agwa na mbara edeche nke mụ na nwa Ijamba ka na-akpọtụrụ bụ ụbụrụ ọ na-azụ azụ edeche bụ anyị na-egwu ka anyị pụrụ edeche na ọ bụ egwu ka na-agwa na mbara ọkwa nye aka na-alụda anọ m nkịtị kedu maka lọyi nta m nta dị ike mana egwu ka m ka na akpọtụrụ ebe gwata m nta na mmanwụ ka na akpọtụ na ịgba m etofe egwu gwụla azụ obodo mgbe bụrụ ya n'ọbịa egwu na-agwụ nye aka m kalịlị na-eti ọnụ m kedu maka nwanne m n'Igbo nwa kalarụ ọ na-anụ ọnụ Ijamba egwu na nwee Ijamba ka na-ederebe kedu maka nwa kpụ osi ike na egwu ka m ka na agụrụ ndị ahụ ọ egwu ka na-agụrụ obodo m Ijamba na akparebe nke atia ya Ijamba na-eberebe nwa Jizọs bụ anụ ọnụ m odogwu nwa Jizọs bụ anụ egwu ebili nwa Jizọs na mzu na anụ ibe m ka na-akpọtụrụ ebe nwanne medewe bụ anụ ọnụ anyị na anụ ibe m na-akpọtụ Ijamba ka na-akpọtụrụ ebe na-ebile ọ bụ egwugwu m na-agwa na mbara anya aka m ka na-agụrụ ebe kedu maka nwanne m basili ka ọnụ ọnụ Ijamba egwu akụnyele na odogwu ịka na anụ egwu ebili akụnyere na nwa kpanya nwanne m basili ọ bụ nga na ọ bụ egwu ka na-agwa ihe na-eme na anụ ibe m na-ebe na anụ ekpili nwanne m basili nzokwezi na egwu ka m pụrụ nwee gwụva oti egwu nwanna m na-etiri ebe ọnụ Ijamba na akpara ebe nke atia nwa asịlị ya mekwane kwesị onye ka nna ya na mbara ka mmala ebe m jeko bido n'esi nwanne m ọka bụ mmadụ amawa eke ị na-anụ ọnụ Ijamba egwu Ijamba na-akpọtụrụ ebe chedu ọkwala ochedu nwelibe egwu ka m ka na mberebe onye masị tami na Chinedu China impọtị na anụ akọm ịgba Ijamba ka na-akpọtụ China impọta bụ anụ ọnụ ma na egwu ka m ka na ederebe ebe m bụrụ ka na-eme na egwu malịfụtawon Ijamba ekwetewo oyibe na-eme nye ka m bụrụ nwebe ọya ka m na-apụla agwa ewe na anụ ọnụ nke ata m odogwu na anụ ekpili ọlụ na alụ nye aka m ka na alụrụ ebe ọmma ụka na-emere na mbara ya mụ na anọrọ m nkịtị mgbabụ n'echi nwanne evi ebe anụ ọnụ m ọya ka m emu ji ma anụ ọnụ m emu ji nnevi na anụ ọnụ Ijamba egwu oyi mụ na otowu okwu n'aka oyi na anụrụ ebe ekpili ọ bụ egwu na agwụbụ nye aka m ka na agụrụ ebe esọndị onoko nwa agbọma Ijamba na-akpakwarị nke ata n'ama Ijamba nọ na-egwu ntụọrọ uche nwanne na nwa Ijamba atụọrịwana ibe ka m pụrụ nwee mmebe ọnọ nkịtị enwebe ka m bụ amụ obodo ka ntụnye iche na ụba m obodo ka m bụrụ gaba nwanne m ibe nna ya Sọndị Onoko nwa mbọ mma Sọndị Onoko nwa mbọ mma oyele mwane na anụ egwu ịgba Ijamba ka na-ederebe nwanne m ana m kọ mebe anụ ọnụ m ọya ka m ezọtụ Ijamba na akọrebe ka na m kọ mebe anụ ọnụ anyị obodo ya mụ na enwe aka gwanị onwe Ijamba ka na-akpọtụrụ ebe egwu m na-agụnye aka m ka na agụrụ ebe oyibe m na-alụlebe anyị na anụ ibe m na-eme na nwa Ijamba ka na-ederebe egwu na-agwụba egwu ebili nye aka m ka na-echila ọnụ m achọrọ m Antoni ọnụọra ya na ịgba mala ka ụtagọgharị obodo bebili agabelesi bụ anụ ọnụ anyị na egwu ka anyị pụrụ nwee lụba agabelesi na anụ ọnụ Ijamba egwu ị na-anụ ọnụ ka ata m ị na-anụ akụkọ kedu maka mmụọ ndị ọka bụ ọba ya wa emo ndị ọka bụ anụ nwannecha na-agbara ọbọ ya ọka bụ ya wa ị na-anụ ibe m na-akọwa Ọnịcha na-eje bọyị oyi ekwe mmewu oyibe na-akọwa ya ebe ibe m pụrụ bụ egwu ekpili m na ndị ala m na m so na mmanwụ obodo na mmanwụ ka na-emerebe asamala bụ anụ ochie sọnụ bụ anụ ọnụ Ijamba egwu ikwego ochie sọ na-egwu eze ji hụ na ndị mmadụ ekwego na ị na-eme ji hụ ma nwee Ijamba ka na isi ngọ ochie sọ na-egwu nze ji hụ aka na m eti egwu ka mmanwụ ochie sọnụ izu ọya mụ ị na-atụpụ ọdụ latụ sọnụ imụ ochie sọnụ nna ejime elu ụka na-alụlụ Igbo abili ochie sọnụ bụ anụ ọnụ Ijamba egwu a na-eme itiwe n'egwu mbịala ka ntie ọ bụ ego ụmụ ji eche Igbo obodo mụ a na-eme ejikwa mmemme ka mmanwụ ndị ọta ọ mmanwụ pụsịa ọ na mmanwụ pụsịa mme bụ ọvarị ọ na-abụ akpalịlava ochie obodo mụ mme mgbe bụrụ mmanwụ mgbe galịwa oyibe anyị na-eme ka ị na-eme oyibe ma ọ bụrụ ka na-alụ otu osemokwu kwuru nwa oyi ka na-eme oyibe anyị na-eti ka na-eme egwu ka na-akọrọ mme mgbe mụ
nwa m dance izi oyi mụ ife ka na-emere mmụ obodo na mma basila abatudo bụ okechu a na-emetikwa n'egwu ka mmanwụ ọchịrị ọzọ ndị Igbo ike na ikolodo ji mechi na eme ọgụ na ekwe na Ijamba Egwu Ijamba ka na-eti ya na-emeti egwu mbịa na ka nti ọ ife mmụọbụlụ ka na-eme mmanwụ ka na-etili mmebe na mma nwanne m injinia Obum na-eme achịtek bụ anụ ọnụ Ijamba Egwu ikwego a na-emetiwe n'egwu nchọrọ ka nlụ achịtek ife ka na-eme na anụ ife na-eme ka na-eme ọ ife anyị na-eme ife na-alụ Sọnde Ikeli nwa ụbọnọ ị na-anụ ife mkpụrụ ka na-eme nwanne m Ikeli Sọnde oyi mụ egwu ka na-etili mme Igbo na mma kere maka ọ bụ agazi anụ oyi ma kwalọ ndụ ka nwa mere Ijamba nnukwu bịanị na na-emetiwe n'egwu mbịalị ka ntie dịka ka ọ na obi eze nwa Ijamba na-ekwu ana m akpakwa na nkata m Ijamba oti egwu ndị mmadụ ka mụ na ọja n'ọkọ ọ bịala oge mmịba anyị kwe mmịba anyị keke ọdịba anyị dụọrọ mesi anyị bịa bọdị bọrọ mma mmebe na-achọ nla n'oche o mere ovive chọrọ ka ngwa ndị obodo anyị gbogbo amịba na-achọ m ka ngwa ndị Igbo mgbogboro ka anyị nwagharị amabọrọ ọkụkọ na-abawa ve juru eju oyive ji eme mmebe bụ ka anyị tụọla na mbara ọkụ anyị chọrọ ka anyị gwa nne m Igbo mmụle m ọmịba na-abago mbodo bụ anyị arọ 2022 ka anyị jere banye tahụ amabọdị bụ na anyị nọ na Jenụwarị amabọrọ na anyị chọrọ ka anyị bido ịlụ ọlụ otowo abịa n'ubi eme ya ọlụ anara ubi ojekwe mmenwu amabọdọ ka anyị tụọ mmebe ọkụ mmebe ka anyị warị ka anyị gwọle mmebe ka anyị zote ka ọbakwe nọ na-eme na mụ nọ na mmanwụ ọmụmụ egwu ebili ọka aka ndị Igbo ya ka mụ Sọnde na ife nne m kalịlị bụ egwu ebili agbanwa m dọrọ mekọghị mụ na ọkụmụ mmebe atụgo Ijamba atụgọvarị eje m eje onye aka na ọkụ ka mụ chọrọ ka nje atụo ka ntụọnụ mmebe m ọkụ n'obodo m ka mbụrụ nke nwevarị ahụ Ijamba dụọta ka nje kwetezie oyive chọrọ bụ ndị banyị na ife ka m pụrụ na-echọlụ m oyive m ji agwa obodo m na-eje meje odogwu ogene na nnụ ekpiri ogene nwanne anya nne anya aka eje m ime eje ị na nnụ egwu ekpiri ka dị maka ike na-ata ya eze gị oyi mụ na Ijamba chọkọ ka ọdobilewagharị ka ọkụkọ ụgharị ka o jee jiweta uche ka njele nwa ya ọva tịlụ ọlụ m hụ na egwu ka m chọrọ ka nlụba hụ ọya ka megba na agba ya hụ obodo na ive ka nna ya ụgwane igwe bike ọ bụla ụta ya ka ibunye dịgo mma ahụ ive ka mọpụrụ m nnekwa bụlụ wili mibe ka ọ dị ka onwe ive ma akọdịgo obodo ka nje bụla ka obi oyive ji ibe na ive na-anya pụrụ mmemme kwekwa na asakosa ndị obodo m ọbụlụ lụọ ọkụ ibe tụlụnụ ogwelie mmehụ nwanne na onye zụrụ mbọ ayọ ya ive na anya aka anyị ka na-emerebe oyive anyị nje ayọrọba na mgbara ka mmalụ ibe ma bụnị oyi mụba nụ ekpili oyive anyị na-eme nye aka mọpụrụ mbọlụ ochie sọnọ na nwa Ijamba barịbago ka anyị chakote digoni ka nwa Ijamba tụlụnụ ka nje mechie egwu ka anyị ji aja Igbo ka anyị na ka ọ dị ka enwe nwere